na-ebudokwa mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempo ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọntambaki ndị ochie anyị fọntambaki fọdasị kara aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ ebekwa chọọchị fa obodo ga-abịa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mbe ọdịnala amanwụ ọma nkwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ka anyị kwụsị na ebe a abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afọ mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala n'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ ihe kpatalụ ọdịnala Igbo spirituality ji dị against child adoption. Yes, more especially nwa nwoke. Yes, mana before anyị gaa n'iru echefuna na echi niile bụ 19th of January. Echi niile ka anyị ga-achịkọta aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa January. Anyị emekwasara aka gbuo anụ dị iche iche ndị mmadụ ga-erikwazi ya wee ṅụọ. Yes, nke a bụ ihe ị kwesịrị ịma. Then ọ bụrụ na iso ebo na nke Jenụwarị chọọ iso na nke Febụwarị ndị mmadụ ebukwubego already. Ihe ị ga-eme bụ isend animal ya 3 prayer requests. Ise email donation document to the account number. Echatizie m gị na WhatsApp ka m gwazie gị account detail. Anyị account detail ebe ya kwụnye dị token. Then nye gị nwetazie information I need from you ka anyị wee wike book gị. Yes, a na-achụ for 14 days every month. Esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu. Then nke ọzọ si iji wee bịa bụ echefukwa na anyị ka nọkwa na audition alụsị ọrụ anyị ga mee audition maka ya ugwu anyị na-ekwu maka ya. Yes, by this weekend a ga-efinish ya. Then nke ọzọ si nju maka ya wee bịa bụ ihe kwesịrị ịma gbasalụ nkụzi anyị ji maka ya wee bịa. Mma aga straight to the point.
nkụzi anyị ji maka ya wee bịa taa bụ ihe kpatara ndị Igbo spirituality does not support child adoption. Yes, ihe kpatara ya bụ na mgbe ọbụla n'ala Igbo kọwalụ na ọ bụrụ na afọ e nwere reason, ọ bụrụ na nwaanyị amụtara nwa, yes, ama na the topic ga-adị controversial na ọtụtụ ndị mmadụ amaala ike ya based on nghọta ndị mmadụ nwegoro site n'aka ndị ụka ọbịa. Yes, mana eziokwu asị na si ekwu n'ekwu, ya bụ eziokwu anyị ji maka ebe n'ụbọchị taata bụ ihe ihe eme gee ntị nke maka ịghọta the spiritual implication. Ihe kpatara ya bụ na ọ bụrụ na for any reason eme nwa adopt, ihe ọ pụtara na nwatakịrị anwa na-aga enyekwa ya ugwu niile na ihe niile dịka nwa amụrụ n'ezinụlọ. And ihe na-enye nsogbu bụ na o nwere mgbe nwatakịrị a ga-agba oluo, o nwere ike bụrụ na ọnya nwa ga-anọzi asị diọkpara the agbụrụ, that is obi anwa. Yes, o nwere ike emesi ọ bụrụ na onye ga-abụzi okenye na ụmụnna as a whole. O nwekwara ike ọ bụrụ na otu mgbe ọ bụrụ na onye ga-abụzi the oldest na the whole village. Ihe ọ pụtara na olu oge o nwere ike ọ bụrụ na onye ọnya bụ ọfọ arụsị obodo, o nwere ike ọ bụrụ na onye nwa bụ ọfọ ụmụnna, ma ọ bụrụ na awụ onye na-efe ana obodo. Ịghọtara ya? Dịa na onwe oge ọ ga-eru ọ bụrụ na onye nwa bụ onye ji ọfọ ezinụlọ, that is the family. Ịghọtara ya? Dịa na mgbe ihe na-etu abịazi ede ịfụ na-enwego nnukwu ihe mgbagwoju anya, maka na n'ọnọdụ na-etu anwa ịfụ na ya bụ nwatakịrị anwa ama represent the family spirituality, ọ ma represent the family. Mgbe ọ ga-eburu ọfọ nwere ike nwatakịrị ha na-ekwu emere adọpụta nwere ike ọ bụrụ onye ofe mmanụ, nne ya nwere ike bụrụ onye ofe mmanụ, nne ya nwere ike ịbụ onye ugwu. Yes, mana emeghe ọnwụ na ha nwere ike ite na Lagos atụ ime ya nwe onye mụọ ya. O nwere ike nwa nwere ike na mother's baby ga mee ya adopt. Enwere ike kpatazi ya na anụ Igbo mebi n'ime onye duru ka ọfịa dị na echizi onye gbuo ọfọ gwuru anwa na-achị ọfọ nara na-akpọ ma ancestors. Ịghọtara ya? Ọ na-eme ụdị ihe na-etu enweghị ike ma ọmadị ile, maka na ancestor ọ na-ekwu wụọ ndị ofe mmadụ ka a na-ekwu maka ya ka ndị ugwu. Ịghọtara ya? And onye na-etu a nwere mgbe ọ ya eruo ọ bụzie n'ọnya ka okenye ruru na family. Mgbe ọ na-etiji ọfọ nwere ike ọ bịaziri na-asasị sọnde m ndị Igbo nọ na duru kọfị anwa. Ọ na-eti ọfọ na ana anwa ọ ma na-ele respond because na the ancestors ndị kwarụ ngwuru ngwuru anwa sọnde m anwa ọ na-aza amara onye ọ bụ. The blood of the ancestors is not running his vein at all, even from the mother side and from the father side. Ịfụ na nwatakịrị a ga na-ese n'elu again ka ngwakwazie something that will shock you. Anyị nwere agba family ebe nwere ike mgbe ụfọdụ onye ahụ nwatakịrị a nwere ike ịbịa nna akara afa ga nwere ike ndị na nna mụtara ya nwere ike na-akpọ ya afa a na-akpọ ya na motherless baby home, ma ọ bụ na ha pụtaziri ọ bụrụ nwatakịrị ekutere n'obere enwere ike baa ya afa lese na abalị ya Chukwudị, lese na family aja eme ya adapt na aza Chukwudị Igwe, ọ bụ ojewa akwụkwọ zawa Chukwudị Igwe. Ụdị mmadụ na-etu a ọnwa efu edirizi na-ebiazi na-agbalị ya afa, enwere ike nne na nna ya agọrọkwudie na-emere adopt. Ị na-agbaziri ya ba nna akara afa gị ọsị na-afịa ya wụ Chukwudị Igwe, onye ebe ka ewu onye duru kọfịa. Ịfụ na ị na-agba afịa ọma na-eji elu daizi ọ na-adịghị fọkwa. Ị na-agba afịa ọ na-contradict, confusion ga-adị. Ihe gbasara ebe ọnụ nwe ndị ọ na-agba afa ha na-ekpuchi ekpuchi because ihe ị na-ajụ afọ ị na-eprezentịrị mmụọ n'afịa na ihe ị na-ajụ ị na-akpọkwu ndị ichie ana be nna ya, a na-akpọkwu ana obodo be nna ya na dunu kọfịa, na-akpọkwu ndị ichie ndị tụkparụ ngwurube igwe ọ gbara afịa. Ịghọtago wee na-akọnekt ka ịkọnekt ya ihe ọ na-enye gị false identity. Let me give you an example. Ọ dị ka onye jelu ịchọrọ ime lab. Yes, ọ wee bụrụ na n'iwelu mmadụ bịalụ
na ọbara mmadụ metara lese na ọbara ahụ nwata nwaanyị metara ọbara ahụ abụ Janet Obi. Then the lab scientist eme mistake wee were ọbara Ifeanyi nwa Okigwe na-eme analyze o mesizie ọpasịarịa to Janet Obi ịfụna enwe confusion. Ịghọtara ya? Some of these things mana ndị ụfọdụ n'ụtọrọ nwere nwaanyị chọrọ ka anụgbu ya nwa dị ọkwa nwaanyị ọkwa eziokwu ihe niile na-abụ is born out of ndị ụka ọbịa ga-rie anyị na more of selfishness na-etekizi ọnọdụ which ekwesịrị ka ọ dị etu anwa. Yes, mana ndị ugwu yes elụtara m mgbe nna ugwu Hausa ị ga-afụ ofu ala ha ji ma ofu mala efu ya ka ọ kpọ ụmụ nwunye ya ịtọ ịchọ ma afụ ya mgbe niile efu ha akwa uniform. ị nwere ike efu ofu nwunye ọ nọrọ nke ọzọ ara eke isi. Ndị be anyị na-emebi egbo. Yes, enwee ebe problem si ma na ọgụ ite ụmụ nwaanyị n'onwe ha. Ịghọtara ya? Na ọ bụrụ na usoro n'aka nwoke mana o si n'aka ụmụ nwaanyị atọf onye kwụrụ ọtọ nwanne ya nwutuo ya. Then o wee na-akọ ọsụsụ nnukwute nsogbu dị iche iche misunderstanding between nwaanyị na ibie. Mana ọ dịrị etu abụọ ndị ugwu adịrị etu anwa ha ka na-eme ruo taa. Ndị Yoruba dị ụfọdụ na-emekwa ya. Asịọkwa m nọ na ọ bụrụ nwoke niile ka ume eruru ịhandụl such ụmụ nwaanyị na igwe etu anwa mana enwere ndị ume haziri ya both whether the wisdom wise and the financial capacity. Mana ọ bụrụ onye ka m bịara ikwu taa ụsị anyị egwu ga anyị egwukwu ya mana ihe chọrọ ịkọwalụ gị bụ the disadvantage a na-enwe ma ọ bụrụ na eje mee nwa adapt na ala Igbo a na-eme ya kama ọ bụrụ na for any reason na-enecha o wee bụrụ na nwaanyị ahụ amụtara nwa enwere many things nwere ike ime na nwaanyị ahụ nwere ike ịmụta nwa. Ọ bụrụ na ya bụ ihe gbasara health challenge. Yes, na ala Igbo a na-esigbu ọgwụ di na nwunye na-achọ nwa. Ọ dịbara mgbe gboo. Yes, elụtara na be anyị a na-esi ọgwụ ụmụ ndị na-achọ nwa. Ọ dị Igbo from gboo. Then ọ bụrụ na enechazielu eje n'afa confirm na ihe na-enye nsogbu abụrụ medical. Ịghọtago? Ọ bụrụ medical then mana ihe a ga-eme ewu eje spiritually mara ihe ka ọsọrọ ya nọ mara na ihe a o si n'iyi ụwa. O nwere ike o si n'iyi ụwa nke nwaanyị ma o si n'iyi ụwa nke nwoke. Ọ bụrụ na o si abụbọ iyi ụwa ọgwụ adọ nke nwaanyị o nwere nwaanyị ya abụ jee na ngwuru ana ngwuru ama anabachi ọma atụ ọma amụ mana o nwere ike ọnụ ga dị ọmụọ nwa. Enwekwanụ nke wụ nọ ndị otu ka ọ sụrụ ya. Ọ bụrụ ndị otu ka ọ sụrụ ịma na o nwere something to do with spiritual asọvụọ ya. Then ọ bụrụ na emesiziri ya ma ọ bụ na ihe so nwoke a ụmụ mmụọ so na ndị otu ya na ndị otu keso nwaanyị amachịrọ enwere harmony ya afọ na ama enwe ọmụ ịfụ na mmadụ na-abụ esetụrụ onye ọbụla ejebere onwe ya onye anụgha nwaanyị onye anụgha di ha ruo ebe ahụ ha mụọ nwa in their various homes. So etu aka ndị Igbo si wee mie mana ọ bụrụ na ọ ka eje mee adopt more especially nwa nwoke. Ịmakana mgbe gburugburu o nwere ndị a na-akpọ oru. O nwere onye ya abụ ndị afa nnukwu ọgaranya oje kpọta medi abụ oru. Mgbe gburugburu na be anyị o nwere mgbe o ruru ịfụ na asị na onye abụ oru. Etu esi asụ osu etu aka esi asụgbu oru a na-asụ osu mana emechazielu oru dị more common. Maka na oru not just not a slave. It has nothing to do with mmụọ with arụsị. Onye batara oru ji wee mechaa abolish oru easily mana nke osuzi na-afịatụ ahụ maka n'ihi na emebere etu kwesịrị isi wee mie achọ ime ya abolish ọfụma. Ọ ga-abụ ọdịnala wise ọ bụrụ ihe somebody ga-anọ one place si na abolish ya by fiat. So mana ọ bụrụ ya ka mbịara ikuzi taa ihe mbịara ikuzi taata bụ ka ị mata the consequence na-eso mgbe eji eme nwa adopt. Ọ bịazie na ngwuru anwa ka ọ atịa spiritual wise as the leader okenye na ya bụ ngwu ịfụ na ọ na-akpọkwu ndị nna nna ọ dey respond because he doesn't belong there. Understand? To belong to the family. So ije o jidegoro ọfọ ọwachi na ụdị n'ọwụ o belong to ngwuru ọ ma na respond.
so onye batara na ndị nna nna anyị ha atarụ na ọ bụrụ culture Igbo, kama na ihe niile na-aso na imported culture ndị ụka anyarị wetara anyị mana arị eme gboo. Etu ndị Igbo si eme ọ bụrụ na fenris na nwoke nụrụ nwaanyị ọ mụtara nwa ya na-echekiwe ihe wụ the problem. Enwere ndị nwụrụ nwere ike ọ bụrụ nwoke ume ezu nwere ike nụọ nwaanyị ọzọ, ọgwa na ọ bụrụ nwoke ume ezu o nkwara mgbe gboo ahụ, nkwara ụfọdụ nwoke nụrụ so ofu nwaanyị, o nwere ike megide o nwere ike nwoke anwụọ, nwunye ya nwere ike ume ezuo ya, o nwere ike ịnụta nwaanyị, ịghọtara ya. Ọgwa nnọọ ndị mụta nwaanyị ha nwekwara ike ịghachi nwa nwaanyị ọmụta nwa na ngwuru, ọmụtazie nwa nwoke na ngwuru wee nụga dị. Ihe ndị a bụ ụzọ ndị Igbo tichara ka e wee mee avoid ime adopt, maka na ama the spiritual consequence ọ na-abụ to that family. Nke mbụ na ọnọdụ ka somebody bearing false identity, ọ na-aza nwa igwe, na-ata Chukwudi igwe, mana spiritually it does not belong to nwa igwe family, and then na-agba afia with that name you are getting it all wrong. Ghọtara? So ka anyị kwụsị ebe a, echi niile anyị akụzi agba nke bụ ya. Inwe ajụjụ na nkụzi a, then send the message na WhatsApp 08057837672 ma ọ bụ na ịchọ ka agbara ya family ya gazi ihe nlecha vidio atụsara ya ndị ya daalụ.